Onye ọbụla metụ ibe ya aka, si ya na ya hụrụ ya n'anya. Hụrụ ya n'anya. At the end, I say the same thing. NigerFlavor.com. It's Gazi Clef Productions. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ọgbọ onwe dene, ọgbọ onwe dene, ọgbọ onwe dene na nkụta mpụtara ata m. Ule chebe afịa, ule chebe afịa, ule chebe afịa, ibe afịa gatara ile ya. Ịkpụchikwa n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ. Na mbọ ịtọ, ịnọ, ise, isii, asaa. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Onye ọdụ ka ọnụ ọfụta oweru maka ncha. Iyo, anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ovu nke meje nke ya na anyị ji ọnụ. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ọ bịara abịa gana n'ebe a bụrụ obodo anyị. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Iyo,